Ụmụnne m na ụmụnna m ele ọtọ nọrọ n'uhuruchi. Ọ nwanne ụnụ nwaanyị mba nọ. Awụchasịala nụ m eyi. Ụmụnne m, ị wụrụ onye nna nọ ngalugbeene ịnụgo olu m ngwata ruo ntị. Gị wụrụ onye nna nwokorobịa ịlọla nwaanyị ọhụrụ. Iteele na marriage. O teele gị na nwunye ṅụ ma ọ na-etoshiala. Mgbe na-adịghị anya, ị ga-enweta onwe gị n'ọnọdụ ebe the weight of the family decision ga-anọ on your shoulder. Mgbe bekete. Ana m otu nwanne nwoke ebe m n'ekwentị sị m nwaanyị mba nọ m sị ya sị m na m nwere akụkọ n'ugbo wedarele ya ụmụnne. N'ọnọdụ ledela akụkọ enugbo enwe nnọọ ihe ụnụ ga-agwa ya n'ọnụ gwa ya. Ma werekwa ihe na o mere enu were mụrụ agụ. Ya gaa n'ihu sị m na nne na nna ya lụrụ mụọ ha na ha rụrụ ụmụ nwoke 3 nwaanyị 2 5 na nne na nna bilduru together wee rụta ezigbo ụlọ, rụta ụlọ standard house. Na nne na nna bilduru together wee rụtakwa ụlọ ebe ha bi na Oji Bekee na city. Ihe ọ pụtara na nne na nna ya rụrụ ụlọ na village, rụọkwa na city ebe ha bi. Na ọ ya wa ụdị ọkpara mgbe mpa ya ga-aga tụọ enyi nwaanyị mama ya ime. Okwu ahụ obere okwu. Ekwughị the family nwe the lady ekwechiri. Na ọ wụte papa ya si lụọ nwaanyị ka abụọ. O wughị obere ihe nwaanyị mba nọ. Wow! Na enyi nwaanyị mama ya ekwechiri that na ga-enwe peace of mind. N'udo agaghị adị. Na-enwe ihe mechatara udo adịrị. Na na-eme ya eme. Ihe niile mama ya mere ka udo chia. Mgbe ụfọdụ na mama ya na-echetara na kwado ha bụzo wụrụ enyi before wụrụ nwunye di. Ọgwụwa mama ya si aka ochiri biko ya nụ ntị na ya echetakwere ihe na ya echetakwere ihe na o chefuole soso na o chefuole the day papa ha hụrụ ha abụọ gacha. Na ọ ya nwa ka eburu ụzọ kpọ. Na ọ ya nwa ka papa ha buru ụzọ kpọ na-asị excuse me but because na azụrụ ya azụ ya agaghị agbụzuli bịa zawa bịa petewe ya gawa bịa na ọ ya nwa onye force were na ya ga-azanụ dị ka anyị na nkwere ihe nọte na ọ ma ihe ọ chọrọ ịgwa ya before mgbe ke nwoke hụrụ na mgbe mpa ha hụrụ na ya enweghị time mewezie ọsị ya biko ngwa ya bịa ka ya na ya hụtụ briefly ruzie before amara ha abụọ nọrọ na relationship na o buruzobe onye dị opportunity imere atụ gaa na elu dịka enyi nwe ihe ka na ya na mama ya na ọ wee bidoro ya. Ihe wee ihe na-asụ n'ime the marriage. Ụmụ nwaanyị abụọ kpọzụga ha esewe okwu na nwunye nna ya ka abụọ na-efili betrayed, efili like ọ naghị like a peace of mind. Na ọ bụ ihe ka ayọgidoro yoyoyoyoyo ya bịa chewe ukwu ke mụọ ụmụ nwoke 3 ọmụhụ nwaanyị. Na ọ ya kpatara papa ya ji jide ụmụ nwoke 6 ụmụ nwaanyị 2. Ha na-eto mpa ya dịkwa capable taga ahụhụ kperiga ahụhụ because ụmụaka ihigeri ka ebe niile tigere nwaanyị na ya n'olu na ya atakwala ahụhụ na ya achọkwa ha agụrụgụ ya. Mama ya na-agbashikwa mbọ ike agbashi mbọ ike emekwa ọfụma na-emekwa ọfụma na business ya. Ọ ya ka lụtara Christmas one day. Papa ya gwa nwunye eke nta na ya na ụmụ ya ga-anọ na the other section of the building. N'ebe nwere ebe ka etijiwe blọk emechapụta ebe ahụ ka ha efe ebe ahụ. Nwunye kenta sịlala ya na ome ya nwụọ na ome ya egbuji aka na ha niile ga-anọ n'ime the main building. Na otu eshiri mewe polygamy wụ a na-arụ ọrụ ya turn by turn na-emeghe ya ka arụ ọrụ onye ke arụ ọrụ onye ke na mgbe na onwe ha mind le ihe o ji bịakwute wee hekwe ya after ọlụlụ onye ọsọ feel na ọkwụn ya na ha niile ga-anọ the main building. And mpa ya wụghị onye nsogbu. Mama ya the same. This woman awụrụ onye ọgụ na mgba mgbe niile. Na ha niile ga-anọ the main building na that master bedroom na mgbe ọbụla ihe ya ga-enye nwunye dị na 2 days the next 2 days ya batala ebe ahụ na ọbịa ga-ehi ya na di ga-ehi na ya ga-eme ya ala wee chọrọ ịbịawa na ya wụhụ side chick na ọ wụ otu ya gakwa ka chọọ ndị gbogbo na ke nwoke na-enwe room ekere ụmụ nwaanyị mgbe ha ga-abịa ịhụ di ha
na ọ bụ otu echiri chọọ na village dị enweghị ihe bịa kpọ ụmụ ya gacha na ha niile ga-anọ na the main building. Mama ya sị nsogbu anọ no problem. Na onye na-enwe ya nsogbu na orubekwana ka ịbịa eti na nwa onye ga-ebu ụlọ n'isi anwụ na o were ya nwayọ otu o si eme ka ihe niile ọwụọ ya na-agbalịkwana ka udo chia mbebe ka ọkụ na nkịtị hụ uri ya ka emegidere destin megide ihe a hịọgide gbamgbam apụta n'otu ehihie mama ya gbabiri nwụọ arịa nothing mama ya nwụọ. Ka mama ya nwụrụ nwunye di ya ụkwana nwunye nna ya ebege kanyụcha ihe niile ọkwa ọ na-ebe ọ na-atụgburi onwe n'ala ya mgberịta onwe ya akụ n'ala ya ebege si ezi oyi ya na-ebuzo bụrụ enyi bifo ha wụọ nwunye di na ọ na-ịnụ ndụ ha kụrụwa n'ọnụ na ọ na-ịnụ ndụ ha eserewe na esemokwu nụ na ọnụ ya na-agbachakwana na ọ makwala ya ahụ n'ole ebe ọ hapụrụ ya gacha na ya adịla used inwe nwunye di na ọ hapụrụ ya gacha ebe ndị mmadụ sị ọ na-anụkwanụ ewo nwaanyị ebege kpugara ọkpụ anya kwọchicha ndị mmadụ si nọkwa asa ha kwa frens asịkwanụ ha ekokoko ya na-ebe ya sị na ọ na-erụrụ ndụ na mama ya na-erụrụ ndụ ha ekoro nwe na ya laikiri ụta ya na ya na-ebi aghacha nwa ọnụ na o meene ya n'ụtọ nwunye di na ọ na-amasịkwara m ya na ya bụ na-adụ di ha ụtọ na-ele ebe ọ hapụrụ ya gacha na infat ya na-alụgachi na ya anaghị alụgachi ya kpe ụmụ ya na ya na-ala na enyi ya nwaanyị ya elere anya bata na mara eji na ọmụmụ na-enwe ebe ya na-alụgachi ya na-ala ara ejie befo ya mara ya ebege ozugbo elichara mma ya eburu akpa lawa ụmụnna ya aga na-arịọ ya sị nwe ya eluwe na ya eluwe na ọnwụ wetara ya sị ya na-alụgachi na onye ekwekwere di na onye ekwere abata ebe na ọnwụ na ọnwa ezi oyi ya na ya bụ ọwụ frens ha etoro togeta wuwe ezigbo echita ọnakwa na iwe enyi wuo akwa di na nwunye na ya enyi ya nwaanyị ahụ nọ na ọwụghị onye nsogbu na ọ na-awụ mgbe ụfọdụ ya tọrọ iwe ya na ọ na-atụkwara ya ụtọ na enweghị onye ya na-atọrọ ya na enweghị infat ya abịaghị bịa mee ezigbo nwaanyị ya bịara ka ya na ya bụ na-ekoro mee mgbe niile ya kparakpara ya na ọ wụto ihe dị nwere na mariji ahụ ka ya na-atọrọ ime ka ya na ya mba na-agacha ọnụ na ebe ọnwụ na okwu na ọgwụla ndị mmadụ na-ele onwe ha sị enokwa enokwa mmadụ onye nwaanyị na ọrụkwa arọ ndụ ụnụ kọrọ mee na-anụkwa ndị mmadụ abụọ kerekwa ka ekere ha otu uchi arịọghị mpa ya bụrụcha mmanya sị na ọ bụ ọnwụ gwara na nwere ya ọ na-ekwu ka gburu nwunye ya ka isi igbo arịọwa ya lughachi ka o lughachitara ya were ihe ọ ga-awụ ruo mgbe papa ya sị na ya ga-ekere ụmụ ya ala ya otu n'ugbo ire ya dị ndụ so that ka ọ ga-awụ ya dụ azụ echi ka ha hapụ igburịta onwe ha n'ihi na ihe papa ya jiri kwuo kwanụ destin wụ bikos na diọkpara nwunye eke nta dị ọkụ ka mama ya ọ dị troublesome ọ na-ele ya nwa anya n'isi too much n'ihi na ya nwoke diọkpara ọ wụ onye ọgụ and ya wụghị onye ọgụ ya na ya butere spirit mama ya naghị achọ okwu chọzasị ya nwoke mana ịchọga ya ị gaghị ala mana ya naghị achọ okwu mana dat nwunye nna ya ke nta diọkpara ya ụkwa na half brother step brother n'ọgụ na mgba na-agụ ya dịka mama ya mgbe niile abụọ ndị ka nta ka ọzọ dị quiet mana ọnwụ ya butere ya ebe a na m toro ntị m ala ya gaa n'ihu sị m n'ihi ọkụ na nkịtị ke diọkpara papa ya sị na ya chọrọ ikere ha ihe otu ụgbọelu ya ka dị ndụ otu ụgbọelu ya ka dị ndụ so that ya nwee ihe mere echi ka enwekwala ihe ga-eme ụmụ ya ka ha hapụ igburịta onwe ha because of property ya papa ha niile kwere that Christmas mpa ya kwuge this thing around March ruo Christmas that na ha lọtacha Christmas that year na ha lọta ka ekere ha ihe na-enwe ihe mere na otu echekwa akụkọ na ya nwa anụnụghị ya ya pụrụ shibeke because onye ọbụla etosha papa ya nụntara gbabiri gị nụgide ya nwụọ gị na-egburu ya na mpa ya jikwa agacha asa agwọ tọọ ya ka oyoko ọgba na ọwa agwọtọrọ befe mara ọnwa emena asị wee nụkwanụ agbavuru m papa ya ka elie ekwere dịcha nwanne ya nwoke ka ya toro agwa ya datị na ole otu ọnwụ parents ha shiri mee na hapụkwa ihe nwunye nna ya bege na ya hụtaghị ọnwụ mama ha na ọnwụrụ chi na ebe o jiri onwe ya wel wụ na ọnwụ papa ha na ya agaghị amawo ya aka bupụta this case mana ya wepụta okwu a na ha niile kwụ ya n'azụ na ya ga-ajụ ese ihe gburu papa ha na ote mpa ha nwụrụ filiri na ha na ndị a ga-eke ala peacefully na ndị achọghị udo na ihe eji na-agwakwa ya wụ ka ọ tụruo anya ya ala mara mee okwu a nwanne ya nwoke kwuru
bịa na-akụ ya n'isi na-akụ ya n'isi na-akụ ya n'isi gegegege na-akụ ya n'isi gegegege akụ ya n'isi gbamgbam gbamgbam gbam ya filie na ọwụ mebi ụjọ ma gịnị dị ya gbadagoro emechaa ha ya laghachahakwa n'okwu a until nke osogedi ọkpara nwunye nna ya agbabiri nwụọ hakwa ka ọ nwụrụ ozu ya nọ mọchụarị ya hụ papa ya na nrọ mpa ya agwa ya dat na enwekwala ihe ga-eme n'elu ụwa ka elie nwa ya nwoke ahụ ka osogedi ọkpara na nwunye ka abụọ na elikwere na kọmpaụnd ya n'ọrụ ya na-ekwu na enwekwala ihe ga-eme n'elu ụwa ka elie that young man na kọmpaụnd ya ozugbo mpa ya kwuchara dat na ihe etie mkpu egbe eluigwe agba na nrọ ahụ ya maliri n'elu bedi nwapụ eje mapụta ihe n'ime ụgbụrụ hit na-asụ pilo ya edecha na hit ya na-asị nụkwa asha aka sị nụkwa mmiri fonu kpewa nwanne ya nwoke ka ya etụrụtara sị elekwekwa ihe ahụ ugbuele ka ahụ ekwu ekwe ya sị akwa ya gwara ya na-agwala ya na ya na-agwala ya na ụtọ na ụjọ dị ya na ozu datị ọma na nna mọchọrị fati ya ghọtaga ihe ndị a peteke gọ gịnị gburu nwanne ọnụ nwoke a na-akụrụ agha aka n'imi aghọ na ntị aghọ n'imi ya nọrọ nga mmiri fonu kpewazie ka dị ọkpara ka onye ike ọgụ na mgbarụ jụwa ya sị na ọ gịnị bụ ihe mere nwanne ya na ha sị na ọ gịnị gburu nwanne ya nwoke na papa ha bịara visitie ya na nro lekwa ihe o kwuru ọ sịrị iri na elikwere nwanne ya nwoke na ala ya ihe ọbụla wa ala ya nwere gịnị ka ọ pụtakwara no na okwule ihe ka na nwanne ya nwoke alụọla nwaanyị ji nwaanyị otu ya onwe onye ọbụla alụchala nwaanyị ji kedu ihe ọ ga-eji sị elikwere na ala nna ha gịnị ka ọ pụtara gịnị ka ọ na-ekwu na a ga-eli ya na nweghị ga-eme na a ga-eli ya na a ga-eli ya na nga ka a ga-eli ya elege ihe ka ahụ lege obere ihe ya nọrọ nga na sị mba na ya ama ihe ya rụrụ na nrọ wepụtazi okwu vileji si biko na ndị obodo bata n'okwu lekwe ihe papa ya bịara bịa gwa ya na nrọ lekwekwana ihe ya agwakwala na nwanne nwoke ka ya edoro na keke osogedi ọkpara na ya agwala nwanne nwoke step brothers lekwe ihe ya rụrụ lekwe ihe papa ha bịara bịa gwa ya na nrọ ọ na-ama fụka na ya agaghị abịa n'otiti mpa ya tiri na egbe eluigwe gbara n'ime nru ahụ mmiri ezoghị ịtọ ndajụ ọsọ pịa gwogwo ya malite n'ụra na ọ dị devastating mkpamkpa ga-ebu ka a mara ihe bụ ihe gburu nwanne ha nwoke marakwanụ ihe papa ya ga-eji si eligwerela ịdị ya ọwụ na ọwụhụ papa ya tụrụ ime ka ọwụ na ọwụ nwere ihe mere na ọ gịnị bụ ihe mere nwanne ha nwoke ke ntakịrị na nwoke dịgide quiet to the core ụzọ onye bịara visitie ya si ya na nwanne na ọ bụrụ na ihe papa ya kwuru si elikwere ya na kọmpaụnd elikwere na ala ya na ya sọjestịrị ya na ya n'azụ na ya kwụ ya n'azụ na ya nọ ya n'azụ ka achọọ ebe a ga-eli ya ọ achọọ wee bupụ ozu ya amụrụ ka a ga-eme ya nwere ike amụrụ ka a ga-elie na semetrị ya elewe ya ghọta ihe mere o jiri bịa nọrọ on his side do ka aha na-ekwu oke ọka before okwu ga na-ada before ya ekwu onwe ike ọgụda ekwu mana ya nwee zụrụ bịa meet ewewe destin ya chọrọ ịma ihe okwu ahụ o kwuru dị comfortable ka elie nwanne ya nwoke na cemetery believe nro ya ruru even though na ọma ma ya tọgashi ma wa venu ya ji chịọ ka ebupụ ozu nwanne ya or something ya ihe ni the whole doctor nwee ke connectịrị nọ ike agwụ ya lakpo ha na nro papa ya bịa hakwa again so ọkwa nụrụ ihe ya kwuru ọ jụwa ha kwa ọkwa nụrụ ihe ya kwuru ozugbo voice ya larịrị ya sị ya anụ na opiam ya malite na nro gbapụ ụzọ chihụ nọkọta manya na moto ga-eme ite eze obodo ha sị lekwe ihe ya rụrụ ka na nro na papa ya lekwe ihe papa ya kwuru eze obodo ha sị na ọ bụrụ na ọ rụọla nro ugboro abụọ ndị ọya nwa dị ọkpara and mpa ya dị agresive ma ọ bịa ka ọ hapụ iri isi ya and ọya nwere right as long as ihe ọ rụrụ na nro ihe oji na ihe ga-eme n'ụwụ na mgbe ụfọdụ a na-akwali ya ka ọ ga-eme the needful ahụ o mere that necessary thing o kwesịrị imewe ịbịa otu ọ bịara bịa meet wupụtara ha okwu ka ndị obodo bata n'okwu na ole ihe the key word o ji n'aka o ji chọọ ọ chọrọ ka anyị tie ige ọnụ ụdị ọ chọrọ ka eji magịrị ọnụ ka ha pushizie dị mata ya gwawa eze obodo ha na ọnwụ papa ya edoghị ya anya na ke mama ya edoghị ya anya n'ihi na anya na-awa aha enwe onye na-amaghị obi na-eche na ọnwụ nne na nna ya edoghị ya anya na ya ga-ala eke ka ndị obodo chịkọọ ya na ụmụnne
jụọ ha sị enwe onye maara ihe gburu papa ha, enwe onye maara, enwe onye aka ya nọ n'ọnwụ papa ha, n'ihi na ọ hụrụ na onwe onye na-amaghị nwanne ya nwoke nke diọkpara nwunye nna ya nke abụọ otu onwe ihe ọ na-enwe ike ime, mkpụrụ obi fere ya azụ ka ama ma iwe ka mpa ya nwụrụ nwekwara ọnwụ chie o jiri jụ si na nwa ya nwoke ka abụọ nọ na elikwele ya na any of his land, ka a mara na e nwere ha abụọ that family ya na ụmụnne ya nga ha gbarafụ nwere ihe ha nwere explanation to me. The man asị oke na ya nọrọ ya okwu akpọ meeting ndị obodo agba ụwọ, eze obodo ha jụwa ya wee sị that na ihe na ọwụ dị ọkpara ha na-enwe otu na-eshi emeji okwu ekupụta mmiri, enwere mmiri ekupụtara dowe na white basin n'ihu ọgbụgbọ si na ọkọ nrụ ahụ ọ kọrọ si na ọhịa ọrụrụ na otu ikweleti o wepụkwala ewepụ na okwu akụcha akụkọ ahụ na o kuru mmiri aṅụ na ihe na ọwụ ihe papa ya jiri ya to the best of his knowledge na ya ekwule na ọ weta ka ejiri hụ ya ya ekwucha ya ekuru mmiri aṅụ ya malite kulo dan dee dị nro ugboro abụọ ya ruru ya ko ya dị onye ọbụla na-eti ise nọkwa nwanne ya nwoke dịrịkwa na mọchụarị onye ọbụla na-eti ise nọkwa ọ gịnị ka a na-akọ gịnị ka a na-akọ anụrụ nga na so ngwa o doro anya na ihe ewu nro o ruru ya ewu ji papa ọnụ jiri enwere onye aka ya nọ na ọnwụ nne na nna ọ nọ na nwunye ka isi ihe ewu ndị wepụtara okwu awụ ụgbọ nwunye ka isi nna ọ na-eso na onye likwule nwa ya nwoke nwụrụ anwụ n'ala ya na e nwere reason na o nwere ihe ha nwere ịkọwa kọwa ha meme ihe ahụ ta na-eche eme ihe ịdị ọkpara sị na enwe nnọọ ihe ha ga-eme na ha mee ya na enwe nnọọ ihe ha chọrọ ime na ha mee ya na mgbe ụfọdụ ya echiche mmadụ chere ikekwe mmadụ chọrọ something ya na-eche ihe ya niile nkekwe ya lakpuru n'elu bedi gbuo isi ya niile ya na-eme imagine na nga a na-asụkwa nnọọ ọ bụrụ nnọọ ọsọ a ga-eburu ozu ha n'ọjọọ nke atọwa ga n'ime ọjọọ na o nwere ike bute iro ụdịka nrụ ahụ na enwe nnọọ ihe ndị obodo ga-emesị ndị obodo mee ya mba na mza ọsọ obodo ewujiga move on ga-emewe ihe ha na-eme na ya jibiri jikecha gwechiri na ngwa na onye ọbụla ga-apụta bịa ṅụọ iyi na ha marakwala na ha niile ga-aṅụ iyi ma ndị ka nwaanyị alụrụ dị na ha ga-aṅụ iyi na aka ha nọrọkwala n'ọnwụ nne ha na nna ọ ha mara ihe gburu nna ha na nne ha ekwute ha ngwa then ndị ka ntakịrị nwunye nna ya ka nta na ụmụ ya ga-abịa ṅụọ na amara aka ha nọrọkwana na ọnwụ papa ha na ndị mgbe e kwuchara datin gwa na ha ga-eche eche before the D-Day ke ntakịrị na last born ke ya si dị quiet abịa jụwa sị kedụ ebe shiga buru dị agbara ya na-ajụ dị nnọọ curious ịmata mecha jụwa sị na ihe ya pụkwara na village na kwesịkwara na ekwesị na kwa ha niile otu nne nga na ụlọ ya wee very quiet person ya na-alaikekwana ka ọ na-akwụ ka ọ na-ese ka ọ na-ahịọ na ya naghị alaikekwana ya na ọ dị mma nwanyị mba mza ọ ya ka the day ha ga-apụta bịa enwe idi orube about 2 weeks or thereabout to that very day a ga-agbakọkwa again wee finalize ya ihe a na-eme ka one young man bilitere si biko na ya nwere okwu na ya agaghị emechi ile ọnụ ka okwu a hapụ irutere mgbe ozugbo ọ chọrọ ikwu nwanne step brother ya ke ntakịrị adị quiet ke nta na nwoke nwa nwunye nna ya ke nta na nwoke ebilite bido uncomfortable jụwa ese gịnị ka okwu ihe a na okwu family na ya wepụ ọnụ eze obodo ha sị ele ihe ya wepụ ọnụ ya mechie ọnụ somebody nwere okwu ọ nwoke ọ warala akwa kedu ihe ọ na-emi na ọ nwere okwu ya bụ onye ọ chọrọ ikwu diga ya mepe ọnụ that na aka ya na ọ dị ọcha na ya nụrụ that na agbara gbucha ndị niile dị aware of that thing na-ekweghị eme ihe kwesịrị ime na ọ ga-egburukwe bịakwute na ya nọ nwanne ya nwoke nke nta ya okele dị quiet abịa mitie ya si ya na enwere ebe ya chọrọ ka ya duga na ya agaala ebe ahụ na actually na ya na-emere onwe ihe mana asị ya kpọta onye aka ebe nke ọ ga-awe ofel ime ihe o kwesịrị ime onye aka ebe ekwupụtara ya ọ bịa kpere na ya wụ onye ya trọstụrụ na ya biko duru ya ka naanị ga-agbara ya ka ọ were ya onye aka ebe a witness odoejues o wee bekwana wee ebe ahụ ọ gwawa ya na ọ wụ Ebonyi steeti na o nwere ihe ya gara na enwe fat na enwere ihe ya gara so asị ya kpọta onye aka ebe ya duru ya gawa
enwe ihe ọ bara n'ime mmụlọ ga-eme gị. Mana ihe notisiri na mgbe ha rutere dị dị mana sị onye akaebe ya sị onye akaebe ya sị jụwa sị na kwa onye na nwanne ya sị ya kpọrọ ya soro bịa sị mgbe ya chere outside enwe ihe o mere outside inside enwe nnọọ ihe o kwuru n'otu o shiri mee nwekwara ihe o buru ya gadi ya. Ọ bụrụ na ebe ahụ dibịa dị ike nga nọrọ n'ebe ya si anọ ọ ga-emecha ihe na o mere pụta ya jụwa sị ọ gịnị mere ọgwa ahụ ya na ọwụ dibịa ka okpo ya gaga ọgbawa ya sị apụga na dibịa nwere grade na kele na ọwa ezigbo dibịa na ọ naghị ụmụ nọnsensị a juru na side ya gbawa ya sị na ele otu ya ga-esi bịa gba akaebe ihe ya na-ama na o kpere onye akaebe mana enweghị ihe ya ga-akọwata nwa asụkwu ụgbọelu bụ ihe ọ bara nga mgbe ọ kpere onye akaebe ya na ịnọ prezent hụ ihe mege n'otu eshiri mee ahụedenwe na-eji dezent na-akpọ ya onye akaebe na ya agaghị ya mgbe ya amakwa ihe a ga-ekwu ma ọ na enide ibịa kwuo anything ọgbawa ya sị enwe ihe a na-ekwu na ọjọọ sọ nwe much na ihe ya bịara nga ugbu na-egwu na ha jụọ ya ihe ọ gara ebe ahụ ga mee na otu o shiri mee na akpịrị ya sị onye akaebe na ya elele nwunye nna ya ka isi agbabiri nwa mgbe ha gara ije na nwunye nna ya ka dị ndụ ya agbabiri nwa mma ya mee drama niile o mere laa ewelaluo ha na ya nọ ha egbe eleghe nwanne ya nwoke ka e toro ya direct agbabiri ha kwa nwa na ya ghọtaga na biko ya kọwara ndị obodo ihe ọ gara ebe ahụ ga-eme were nwa nwa ya n'ime ya asị onye akaebe na-anwa ihe ọ nwere iko onye ọbụla elekọrịtawa onwe onye ọbụla elegharịwa onwe sị nọkwa ha si ngwa ele ihe ọ gara na ebe ọ gara n'otu o shiri mee ya gwawa ha sị enweghị ihe nụ dị ya na ya gara ga gwa ha dasị na esemokwu na-anọkarị n'etiti nne na nna ya n'etiti nne na nwunye di ya na enwe onye mara ihe wụ the problem na ha ewepụ the person ha mara na onye dị guilty na ha ewepụ ya n'ọhịa gara na otu eme ya na mme nwunye di na-ekushi ya ma ya like hụ ya ga gwa ha na ya ịsata na ha mere ha peace ọ ha mara onye ahụ dị guilty na ha ewepụ ya na ọ gwụla enweghị much ha sị na onye dịzi guilty wụ nwunye nna ya ka ishi mụrụ nna ya ka ise mere nne ya lawa ya bata ogbu ihe n'afọ ime ya amụga mụọ mụze ogbu ihe tili ụmụ ya etoliteshia ogbughị ugbu a ka ọ dịzi guilty gị gaga gbuo nwunye nna then what of papa m ya gwara ha na ha sachia na ọwụ na ote ya nwoke nta na nwunye ke nta na ọwụ na oke a ga-eru ya aka jọsịrị gwa ha na enwe ihe a ga-eme ka oke ruo ya aka na ote ya nwoke nta tiri ala nna ha nwere na ọwụ na ha eke ya ka ya ga-eketa as the last son na onweghị ihe ọbụtazi enweghị ihe ọ ga-abara ya ya gwara ha na ya chọrọ ka oke ruo ya aka ha so oke ụdị onye iwe oke ga-eji ruo aka wụ iwepụga nwanne m kwapụga nwanne m ka oke ya werezi oke nye na ahụ na Chineke agba ya n'anwụ ogbuchabe ochi nga agawa ihe ha na Ebonyi steeti ga-gbuo nwunye nna ya gbuo papa ya na ọ gịnịkwa na owu papa ya particularly kedu ihe bụ ọnwụ mpe ya na enwe ya nwa ya amahụ na ya gwara ha dat na onye ọbụla na-agaghị adị fair na mpe ya chọrọ ikere ha na batịrị ya gwara ha dat na onye ọbụla na ọ gaghị adị fair in that sharing of that land na ya werere ihe niile ha fe ha n'aka na ha bata na family ya mee the right thing bụ onwe ihe chọrọ ya ọbụbọ mere ya ka ya ụkwụruo ya ala na enweghị mọchị ihe mere ha sị ga-eshi ihe nga kọwalie ga Ebonyi steeti ga-egbuo nna m gbuo nwunye nna m ka ishi gbuo otu nne m ka etoro m n'afọ ihe niile nwoke iwe ike ketara n'ọkwa na-enwekwaghị onye gburu ha si ise enweghị onye gburu ese ngwa na ore esi etiele gị mara nnọọ na ihe n'ugbo na-ewu ihe i mere na otu ishiri mee kwupụta before you take the next action ọ bụ gị na-ewu ihe ụdịrị kọndishọn ijiri gbu nwanne m papa m jiri amaghị isi na ọ chọọ ka elie ya na ala ya ewe gwawa ha dat na ihe papa ya ebelieve ihe papa ya jiri kwuo dat na wụ na ebe ahụ na ya gara na Ebonyi steeti ha gwara ya dat na nwanne ya nwoke na nwanne ya ọbụla na somebody ga-anwụ na ọ na onye ahụ nwụrụ si bute ozu ya that place na ya ma hụta esi agwa ha si buru ozu ya buge ebe ahụ ya nwe mgbe ya believe kwere na nwanne ka ihe ka a ga-egbu that means na nwanne ka n'aka ya adịghị ọcha n'otu ugbo na nwanne ya nwụrụ na ya amaghị otu ha ga-esi iburu ya ebugara ha because ọ wụọla n'ozu agbara na ọwa agbara gburu na ọhịa ya ejiri ya amazụ otu ya gwala ha ha apụga anya na ya gara ga nwe onye gara gakpa ha sugbuore na ya were family ha ndị ahụ aka n'overs na ha eji aka nyocha nye ya mee ke nwa ya ọbụ ya kwesịrị ịnọ na enweghị onye akpara ahụ sugbuore nwanne ya nwoke ka o toro ya kedu ọkpara na nne eghewe ọnụ ya asị mmiri na-agọcha na-ele ndị obodo eghewe ọnụ because
n'ime that family, that polygamous family, enweghị onye n'elu ụwa nọ that young man ka a na-asị nọ the kindest, nọ ya ka aka dị quiet, nọ na-ekwu okwu, nọ dị humble, nọ dị nice, na ya nwa ka a na-ahụta as angel. Kedu ọkpara na-ele anya na ọya ka ihe niile meke ka isi apụta onwe ha ọchịchị ogburu m ọfụkwa oke ụwa na-eti asị ndị obodo na-agba si na oke na ugbu a na ozu nwanne ha agwụla ozu agba na ọkwa na-elie ya ihe a ọ gịnị ga-awụ the consequences na emecha lie na ala papa ya ọgwawazie na ịnwa anwa lie na ọ were ozu agbara na eviri agbara ga na-abịa ekele mụrụ mmadụ from that family ha ga na-abịa ekele m until ya abụọ ya na the reason eji suggest ka ga lie na cemetery so that ya ga-eji abalị ma organize abụọ ya ebugara ha n'ebe ahụ n'ebe ha chọrọ ka ịdị nwa nwoke nọ na-enweghị onye ya kpọrọ aha na-enwe onye ya kpọrọ aha ya ji suggest ka elie na cemetery diọkpara nna ya ka elie nwanne ya ahụ na cemetery so that ya ga-abụrụ ya ebugara ha n'abalị n'ebe ha ewebu ekwuela ekwe na ọnwụ nga ya gbara mara dị onye ya kpọrọ aha nwanne ya nwoke so ya ka ọ kọwakwara ihe kọcha chief obodo si na ọ bụrụ na that man eze obodo ha si na ọ bụrụ na that man anwụọ na dịka o kwuru na a ga-enwerịrị nwa ya ihe amara n'aka na a ga-ahụpụta ndị ga-agwa na ebe diọkpara nna ya so ya agabeghị na dibịa mgbe ya jụkwara dị nwa ya ọgwụ na ihe ya ga-eme na ọ bụ instruction papa ya gwara na ọ sị elikwere n'ala ya dị afọ na ozu nwanne ya ha agaghị abịa na enyi ọbịala ka ọ hapụ ịgụrụ ha na ị gaghị ata ya ọnwụhụ fọt ya na a ga-ahụpụta ndị ichie ọ ga-akpọrọ ga ebe ahụ ọ gara na Ebonyi steeti ka a ga mara ọgọdọ na datman anwụna ka mara onye ọ mara n'aka mara ihe a ga-eme ha sụbute ozu eburu ozu gawa ha asịkwanụ mba lee ihe a ga-eme bifo a na-aga eli ya amara what to do ya bụ ebe e mere mee okwu pịa ya ọnụ onye ọbụla lasha chehụre nọ n'ọkọtụ a na-etu nwanne nwoke nọ ntara etunye mbiaka etunye elu n'ala ahụ enwe ebe ahụrụ ya ga-emetụrụ ndị eze sị na ije na ya lụrụ na ya kwesịrị ịnọ 4 days ka okwu a niile meeting na end ya na ya apụtala na ya ahụbeghịkwa ya galaga jụọ nwunye so na ọlọba ọbatabe na ọnọghị ya na ọ jiri abalị ọ sịrị ọ ga-ahụ somebody na enwe onye ma onye ọ gara ọlọtabebere nke mgbe abalị ruo ngara ugboene nwaanyị kwa na ọ gara ga lụrụ ya na ebe o mechabeghị ihe n'iche nwata nwaanyị alụbekwa na ọmụbekwa na nwa a young girl bigihire ka nwoke megeghị na a very young boy ọ ya ka ya gara nwunye dị young guy enyi ya nwaanyị ya na-ebi asa onye ọ chọrọ ịlụ abịala na ya ahụbe di mgbe ya jụrụ ese lekwere di ya ahụbe kemgbe ọ kọtara ọgwawazie ihe n'ugbo na o ji abalị pụọ ọsọ ka ọ ga-ahụ somebody na ọbata bekee mgbe abalị ruo ngala ugbo ihe a na-etinye information ọzọ enwetara hụ na moto gburu somebody na their junction n'ime abalị o bu akpa ma ngwongwo na ozu ya gbotere ebe ahụ asị enọkwa awụrụ gawa rute ya awụrụ na ọwụ nwanne ya moto kwugburu ya n'abalị mgbe ọ chọrọ ime escape moto egbuo ya ugbu a na-enwe n'ozu abụọ ka ya onwe ya na nweghị onye manụ ebe ụzọ ihe ya baganara ma ya onwe ọwụrụ mezu ihe asị ma egbukwuru ya onwe kedu ebe ebu ozu ya gaja ebe ihe niile mara n'aka ọ bịazie etu onye na osi ya wụ witness onye okporo ga ọ wụzi onye ahụpụtara ọ wụzi ndị obodo hụpụtara na ebe o durule gaza witness ebe ahụ na ọ zụrụ ha ga place at least ọ ga-ama ụzọ kporo ha ga at least ọ ga-ama ụzọ kporo ha ga ka ga jụọ ese na onye kọstọma ha nwụọna onye nwanne nwoke gburu duru ha na mọchụarị ozu abụọ na kedu ọkpara ha na-eti eti ka onye ara sị unu anụkwa na ụmụnne abụọ ya nwụrụ teshili ụzọ ha unu anụkwa na ya na-eti ugbu a na ozu abụọ adụrụla onye ka ke nwoke nọ ntara biara witness ebe ahụ kpoziri ndị ahụ pụtara ya na ha abụọ ha gawa erute ya wụrụ na that man anwụbe ọnwụ ha anwụ ọ bụzi dị man gwaga ya that na ọ bịara ebe a sụgboro onye egbori onye tụọ aka ndị a ga-egbu ya gwa esa na-eshi ụta ahụ egbu ebe a na ọ ga-aga kwuo aka dị shọ na ndị ahụ ọ tọrọ aka nwere ebe ha shiri mejọ ya ọ ga-kwuo aka ya jụọ ese lete ndị a ebe ndị a shiri mejọ ya ọ gwawa ha na ke na ọ bụ nna ya na ọ dị aghụghọ na ọ chọrọ imegide n'ihi na ọ ma na onwe ha enough land mana ọ chọrọ ịbịa ke ala ka o were ke na bifo oke erute ya aka n'oke agwụla na onye nwa ke nta ma n'elu mana ka ala na papa ya naha o kwesịrị inye ya oke ka ya ji wuru ke nta na nwoke na ya hụ n'ebe e mere na mpaka ukwu ya mekwara eme na papa ya ekweghị eme dị afọ na mpa ya na ọwụ onye ọjọọ na ọwụ taa ha nna ya chiri baika na nwunye nna ya o gburu wo that na mama ya asị na papa ha buru zo hụ mama ya before the woman na by right na nwunye nna ya nara papa ya
nara mama ya digara ịlụ ya na ọ onye ọsọ onye ka emere ya etige na ala denụ mgbe a gwara ha na ya onwe ya anwụọla ndị ahụ agwawazie si dat na ọ bụrụ na ka ị nọ na mọchụarị wụkwanụ nwanne ka ahụ ka ọ sụtoro ya na ka ahụ kpụrụ ya ugwo mgbe ị n'ọlụlụ ọlụlụ mgbe ị n'ọlụlụ ọlụlụ na ka ahụ ọsụ ka ahụ o jikwara kọọ ihe koo ya ọnụ ọjọọ o weta ochitiga ahụ onye ka na ka ahụ na o gburu nọ na mọchụarị na ha gwara ya tatịnya ya kpọrọ ụmụnne ha bịa ma omenala a ga-eme as long as ọ wụ ihe shie na ahụ ihe ọ kwọtara n'aka ihe ọ gatara ebe na ihe ọ bagana ndị nwere omenala a ga-eme bifo a na-eli ya na ole so mere omenala ahụ na ọnwụ elie ma ọ na-eme omenala na ozu ha na ọwa ozu ha ego a kpọgoro ọ ga-eji eme dịtị na ojighị ya na ahụ bekwena ya ọbịa bekwena n'ebe ya onwe ya anwụọ na silekwa ihe a ga-eme ọnwụ na-eme ya ha buru ụzọ ozu gaa lie ma ọkwa na-eme ya so bute ma nwanne ya nwoke ma ya onwe butere ha na ọwa ozu ha ụmụnne m nwanne ya nwoke sọwa ebe a ka okwu gbanyere ugbo a na-ajụsa ga-eme na ihe omenala ọwụ a ga-eme diọkpara nne ha so buru ha abụọ buga ha ebe ahụ na-enwe nwanne ya na-abaga na ihe omenala ị ga-emere ndị dibịa ya gabe dibịa mbụ na ihe na-aba na ọmba na ihe na-ame ọwụ fisikal fight ụmụ ihe ọ bụ ihe na ya so buru ozu ha abụọ buga mana ya nwa nwoke diọkpara ya sị mba jụwa ha eze obodo ha sị ele ihe ha ga-eme eze obodo sọ mara ya na ka ọ na ọ ga-emere ndị ahụ omenala eburu nwa ha gịrị ọkwa na ọ gaghị eme so buru na buga na nwa mbadụ na ebe a ka okwu gbanyere ugbo ine na ụjọ tụke ya ma ma ya ga-eme ihe omenala ugbo bịa kogotere ya ka ọ wee buru ozu ha bugere ha na ụlọ gbadere biko na heke na ọ gwụrụ ike nwanne ha nwoke kedụ ọkpara nne ha so buru ha abụọ buga ebe ahụ ya ga-eti 1 naira ọ wụrụ ya nwa ga-abịa itige na 1 naira na-ele na ke ya ba na ụmụnne ndị obodo ndị ụmụnne na ndị ụfọdụ ndị ichie na-agwa ya dasị na ihe ya nwoke ụfara ọ dị ọkpara ọnọ ya kwesịrị ime omenala ya ekwekwala ka ga-elie ụmụnne buru ụmụnne buga na ihe ha na fa Ebonyi steeti ka gbotowa ha n'ihu agbara na ya ga-emere ha omenala buru ụmụnne ka elie ya ebe a na ya ma hụ what to do na papa ya ekwuole mgbe ihe mpa ya kwuru wee likwele ya ebe a enwe mgbe mpa ya sị ga-eme omenala mpa ya doga ha ozu nwa ya na ọ sị elikwele ya ebe a ugbu na-eke na ugbu a nwụkwụne eziokwu agbala korokotom diọkpara nne ha so buru buga ndị ichie abụọ na-akwa ya datị na ya nwakwala nwa mmiri ya nwoke diọkpara na ọkwụkwa elie nlu na ọwụ na ebugogodo ozu ahụ na ha akụkọrọkwa ka bịakwa si merere ha omenala and omenala akpaga ego eji eme omenala ọwụ 1 naira ka diọkpara ha sị 1 naira ya ga-etige ala nna ya ketara ya ke ya afọ ya gahere na ya na ga imoteke so buru ozu buga na ụlọ biko adịrịla okwu na ọnụ na ọ bụrụ na ị ga-aga ime omenala ahụ ya echikwana hụ dị mma na ego ka nkọ ego akpụga ahụ awụghị ego maji ya agaghị ebuli ihe nọ na ya onye kwesịrị sọpọt ya ka eme ya ụkwụ n'otu nne ụkwa na ụmụnne ya nwụrụ ya agaghị eme 1 naira ya ga-etige ichie mmadụ abụọ n'obodo ha ndị eda ndị okpuru eda kpọkọtara esi ya ụdị ọkpara ya gbakwala okwu nkịtị na ya ga-ejishi ike ga-eme omenala ahụ kele mụrụ ozu ụmụnne ma ọ wụ ya ụmụnne m kele eriri m ọnụ onwe nnọọ ọsọ nnọọ onwe nnọọ ọwụrụ na ole ihe ị ga-eme otu o si gbopụtara m ya ọ sị ya chọrọ ịnụ from ụmụnne na ya hụ na the category of people na-efolo this program na ya hụ na onwe ha ụmụaka nọ na this platform na mbikọ na enweghị ụmụaka nọ na my audience na mgbotowara ụmụnne na ya hụrụ ndị iche ndị mara ihe ndị ihe ụwa doro anya na unu biko gwadele na ya chọrọ ịnụ from ụmụnne ma otu ahụ si gbotoro m ya otu m si bịa gbotoro ya ọnụ enwe nnọọ ihe unu ga-agwa unu gwara m ya ọ ga ọha ọnụ n'ọnụ ụtọ dịrị unu